enyi na ozu Oliakụ Bridget Edu bụ onye nke enire na mbarabe nna ya na Ibiokporo Village Onitsha dịka omenala nakwa ejimara ndị Onitsha. Oliakụ Edu bụ onye nwụrụ ka ọ gbachara afọ 93 ma bụrụ onye so na otu ọdụ Society, bụrụkwa onye a maara ama dịka ezi onye otu Kraịst. Akara ụka iji kwanyere ya ugwu na St. Peter's BCM Anglican Church Onitsha. Ka anyị sonyere Esther Asanya ka o wetara anyị akụkọ a n'ebe o zuru oke. Esther. Bridget edulagoro mmụọ bụ onye nke nwụrụ ka ọ gbara afọ 93 nọ na otu ọdụ nke Onitsha ma bụrụkwa ezigbo onye ụka. N'ụka akwamozu ya nke akara na St. Peter's BCM Anglican Church Onitsha, onye isi nchụaja bụ ụkọchukwu Chidi Okonkwo kọwara ọnwụ dịka ihe dịịrị mmadụ niile nke ọ dịghị onye maara mgbe na ebe ọ ga-abụ. N'okwuchukwu ya nke isiokwu ya bụ ihe kachasị mkpa, ụkọchukwu Chidi Okonkwo kọwara mkpa ọ dị mmadụ inwe ezi mmekọrịta n'etiti mmadụ ibe ya ma na-ebi ezigbo ndụ nke ga na-egosipụta na ịbụ ezi nwa Chineke. Ọ dụrụ ezinụlọ Oriakụ Edu lara mmụọ ọdụ ka ha ṅomie mkpụrụ ụkwụ nne ha ndị ka eji onye udo wee mara. Onye isi nchụaja akọwara Oriakụ Edu lara mmụọ dịka nwaanyị hụrụ Chineke n'anya ma na-egosipụta ya n'etiti mmadụ ibe ya ma na-egosipụta ya ebe mmadụ ibe ya nọ. N'okwu ya oge elisiri ozu, nwa ya nwoke bụ Maazị Felix Edu kọwara nne ya dịka onye biri ezi ndụ ma na-egosipụta ịhụnanya ya n'ebe mmadụ nọ. Mama bụ a very peaceful, loving woman. Nakava na si anyị wolukwa the footstep ya wee na-aga. Ada ya nwaanyị bụ onye lụburu ọrụ na Commercial Department na nke ABS Onitsha bụ Oriakụ Stella Ana kọwara nne ya dịka onye nwere obi mmadụ ma na-enyere mmadụ ibe ya aka ma yọọ Chineke ka ọ nara mkpụrụ obi ya na ndokwa. Ndị ọzọ gbara ama ezi ndụ Oriakụ Bridget Edu lara mmụọ gụnyere nwanne ya nwoke Maazị Chike Ndagoba, Dọkịnta Olatunde Adeshola nakwa Oriakụ Karu Ndagoba kọwara na o biri ezigbo ndụ ma kpaa udo nke ukwuu oge ọ nọ ndụ ma yọzie Chineke ka ọ nara mkpụrụ obi ya. Elimozu nakwa mgbalu bụ ihe pụtara ihe na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.